ije na aka na-arịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme adụgbuo dike n'ogu edewere mgburuma dike n'iche Nwayo na nwayo Oga bela yo.
esse não, vamos falar de Akatamkpo Izu-ogu.
Biawa, biawa, biawa. Mwen yeme yan. Biawa, biawa, biawa.
Biawa Umugu. Biawa. Why not here? Come on. Come on. Biawa, my ham again. Oh, I know here. Hey, Akatamkpo Izu-ogu. Oh, nah, Biawa. Let me see them. Yeah, more than on air fire. I was saying my brother. Because yeah, what I block Colombia. I was able to hear. Go back. You should go back. Go back, my friend. I was able to hear. Go back. I was able to hear now. Ya pụtara n'ahịa na ya wụ Iri Ji. O kwesịrị pụta n'Orezi ya na. O kwesịrị ịpụta n'Orezi ya. O kwesịrị pụta Orezi. What is your business there? What is your business there? What is your business I'm akwa iwu on niile ga-eri m. I'm akwa iwu. Ya bụ Orezi ha ma akwa iwu ya. Come on, go, gara from ya. Come on, gara. Ya bụ Orezi ha we pay. O kwesịrị pụta ahịa. Ihe wa ahịa. Orezi ihe wa ahịa, o kwesịrị pụta ahịa. O kwesịrị pụta ahịa. Ya wo Orezi ha kwesịrị pụta ahịa. Ngwanụ, ya pụta. Ya pụta nụ na. O kwesịrị pụta Orezi, ya pụta. Ya laghachikwa azụ. O kwesịrị pụta ahịa o. Let us jump here. Let them move a little jump here. Now stop it. I may use it against him. A question for here. Yeah, what is it? A question for here. Move a little up here before. I'm going to make crazy who. I'm going to tell you maybe Ezihe. More of a question for here for anything. Ahí un agua para allá. Come on.
the more good look at what's here for Tori Ezihe. Why, I had a message of Mamma Mega. I'm a message of Mamma Mega. I'm a poor moment at Hedge Why is your name more than only a mother? Some question is a what's here for Tori Ezihe? Agua Jika again. Agua Jika again. Agua Jika in Commerce. Hana daily feed my way. I can't cross it how. I cross it, I'm doing him. Come on, I pass.